Kwesị aka ndị chiri echichi na-ana. Ekene m. Mbanụ, Igbo si na nwata etoghị eto wara ọgọdọ, ikuku kuwe ya ekuru nwata kurukwa n'ọgọdọ ya. Aka ọrụ na-achị ikwe abụghị aka ụmụazị, ọ aka ndị nze na ọzọ, aka ndị chiri echichi n'ala Igbo, kpatara eji ekwu na ọ mma onye nwere ka o ji ana n'aka. Ịbịanụ o zuona, n'ihi na onye chiri echichi na onye na-echighị echichi ekwesịghị ikwe n'aka ugboro atọ. Ọ bụ naanị ugboro abụọ ka ọ ga-ekwe n'aka iji kwanyere nwatakịrị ugwu. Nne. Mbanụ, nwaanyị ekwesịghị ịna n'azụ aka n'ala Igbo. Nwaanyị ọbụla maọbụ nwa ntorobịa ọbụla kwesịrị ịnara ịtụ ihe ugboro ala ebie ya aka n'azụ ugboro atọ iji kwanyere ya ugwu. Otu a ka o si adị n'ala Igbo. Ndị ọ dịara ikwe n'azụ aka ugboro atọ bụ ndị chiri echichi, bụ ndị nze na ọzọ. Ngwa, o ruola. Mbụ, abụọ, atọ, nke anọ bụzi n'ihu iji gosi Eke, Oye, Afọ na Nkwọ. Ọ nke a bụ ekene n'ala Igbo.